na ọ na-ese ụmụ agadi nwaanyị ndị 50 years Ebonyi. Hai! Onye ọbụla kpata oche n'akụkọ tere aka ahụ. Ofu nwaanyị asị m na mami ha mụsịalụ ya na nwanne ya nwoke wee hapụ ha wee jawalụ jee nụọ di ọzọ. Papa ha wee nụọ nwaanyị ọzọ, na nwaanyị ọzọ papa ha nụrụ wee bata wee bụrụ nnọọ esu nkwe wee na-agwọ ọgwụ ihe ọ na-agwọ ife a, ya nọọsụ ọgwụ ka nwaanyị a na-agwọ. Ịghọtago? Sọkwanye ahụ ewee nọgide one day ihe wee too nwanne ya nwoke n'ụkwụ. Ịgbagolu obere ihe tolie n'ụkwụ, ọ bịazikoche papa ha sị aje tee nye mmanụ na nnu. O je tesie nye mmanụ na nnu, olu echi niile ọkpa nwa azabakwa ahụ. A na-ekwu na ọkpa na aza osikwe n'ụkwụ baa n'ukwu. Ihe atọ nụkwa bụla ihe ọzọ. Ndị amazi ihe bụ the worst thing bụ na nwaanyị afụ gwọkwalụ ya bụ ọgwụ wee onye na-ebugheli nwanne ya nwoke na-asịzi die na ọ kakwanụ mma na nwa anụnwa nwụrụ anwụ ka onye ọbụla zuo ike. Akwa ifugo ewebu ndị ewe jee n'ụlọ ọgwụ, ọ sị na onwe n'ụlọ ọgwụ ebi eje wee lụọ ebe afụ ewesị na a ga-akọ ọtị okwu na mgbe afụ na ọgwụ aka ejidesiri papa ha ike. Papa ha wee bebe akwa na-ebezi akwa. One doctor wee fịa wee sị a kedu ihe ọgwụ. O wee sị na asị na a ga-ebe diọkpali a izizi ụkwụ. Ịghọtago? Dọkịta wee meeli ya ebele wee sị oke na a ga-eme ya sọjiri kama na emesie nye na ọ ma nduzi etu ọ dụbu. Ọ sị na ọ karịrị mmadụ na ibie ụkwụ. So the doctor wee nyebelefe aka. Ọ sị m nne n'ihe nwaanyị a na-agba mbọ bụ ka nwanne ya nwoke nwụọ ka diọkpala nke ya wee bụrụ gịnị, wee bụrụ onye ga-enwezi ife niile. Ọkwa ịghọtago? Ọ sị m na ya gbọrọkwu m ekele papa ya afịfịa n'anya n'ihe a na-agwa m ihe a na nyanwa eduru esu ụzọ a eduru nwanne ya nwoke si ụzọ a. Ọ sị bụ na ewee nọgide wee kpọọ mama ha wee sị mama ha bịa duru ha. Mama ha wee jụ na ọma nduru ha. Ewee kpegide mama ha wee kwelụ wee dulie wee lụọ na o nwere ife nwaanyị emerie meketie si na ya na ya na-aba ama mbizi. Sọkwanịa nwaanyị nọ na ya ada afọ wee si oke na nsogbu adọrọ wee duru nwa. Ọpọnụ na nwaanyị nọ na yad desen yad ya na mami ya bidoro nwa. Kwa ụtụtụ ọ ga na-agụde nwa, kwa efife ọ ga na-agụde nwa, o ji isi arụ na-akwụ ya wee kwakatịa. Ọ sị m na bifo nke eme o na-edugherikete gie ma ebe ọ ga-abịa eduji achụpụ ya n'ụlọ ya alalụ n'ọfịa, ma ebe a ga-abịa edubie achụpụ ya n'ụlọ ya alalụ n'ụlọ atụrụ. Mgbe ụfọdụ na ya na-alalụ n'elu ukwu osisi. Sọkwanye ahụ ihe a ka a na-edugelie ka ekwena ife a ga-eme na o nwere bifo nwaanyị anụnwa wee dulie. Nwaanyị a na-agwa gị kịta ọ ga-abụ kwa ụtụtụ mana ya na-agụ die. Ihe a wee megide nwaanyị a wee sị mba na ihe a bụrụ ihe a ga-afụ. Wee gwa pastọ ha wee sị pastọ ha ya biko na nnekwana ụdị ọnọdụ dizgal nọ na ọ bụrụ na ọ ga-ekwe dulie. Pastọ wee decide idulie. Na mgbe ya na-agwa anyị ihe a na ya mara ebe nwanne ya nwoke nọ, maka na ka emesielu nwanne ya nwoke data sọjiri emelie akwụkwọ ya na-aba araghọzi ịra. Ọ na-agazi ọ na-atụ ofu ụkwụ atọ. Ọkwa ịghọtago? Mana at least ọ dụ ndụ. N'ihe amarọ na nwaanyị adụrụ nwanne ya nwoke du n'egwu Awụsa, mana ya mara ebe nwanne ya nwoke nọ. Kekwana onye a ga-ajụ ọ papi ọgwụ ji na-emegeli ka ọ stepmọdụ anya na-ekpe ekpere ka nwanne ya nwoke pụọ maka igbu ya egbu. Ya na pastọ wee bulu, mana pastọ bụsiala ezigbo mmadụ mana nwunye ya bụrụ ezigbo mmadụ. Ọ bụrụ ihe mechaa n'ụlọ ụka afọ ka a ga-akọrọ anyị. Ọkwa ịghọtago? Ya na-edi in fact na ihe ya fụrụ n'etiti papia na mamia melie ya sị na ya ama nnu di na ya chọrọ ịnụ di. Ọkwa ịghọtago? Mana pastọ bịazie nnọọ na-eme ya ọfụma sọsọ nwunye ka a na-aya. So lo that time emeli ihe shari ya ịghọtago n'ugwu Awụsa. Nwanne ya nwoke wee gbalụ wee gbanata wee jụba ndị mmadụ esi ya. Ndị mmadụ wee gwu ya o wee chọrọ ya wee bịa ebe afọ ka ya nọ wee malụ n'ugwu Awụsa ka nwanne ya nwoke nọ. Ịghọtago? Mgbe afọ ọfụgo n'okolobịa ha na-abọ wee fuo onwe ha n'ụdị akwa ha belụ that day. Ha wee begide akwa wee besie. Ọ sị bụ na mgbe afọ edujelu mamafa ka fa na mamafa bili na ụmụ mamafa na-asị ha si be ha pụọ na mama ha anụsigo papa ha. Na mgbe afọ ya na pastọ bi na o nwere ife mami emerọ ka pastọ chụọ ya, mana pastọ ekwere. Ịghọtago? Ọ traigide si pastọ ajụ sị na ya ma nchi ya. Ịghọta? Ya na-edikwe kekwe n'ife a ga-eme nwa okpuru.
Ọsị bụ nne ọkwani ya so ka nwanne ya nwoke afọ batafa ebesie akwa. Ọ mara na onye mami ya bụ very well. O wee jekwulu mami ya wee wele ego ji wee bata wee nye wee si abiko ya jideli ego ịmago Lagos ka fanọ. O wee si abiko ya jideli ego anụnwa ka ya chọba ụlọ. Ọ bụ na ya chọta ụlọ ka ya bịa n'ali a the money. Afọ ịghọtago na ya chọrọ iji the money na ya jide na ya nwee ike ilisie. Andị gbagonu ndị afụbe ya anya rinne nwere ike na-abịa meela anyị nke meela anyị nke a. Nwaanyị a wee were ego wee jide. So mgbe nwa anụnwa ji wee chọbazi ụlọ wee chọta ụlọ wee jekwuekwe mami ya wee si ya mama nyezie m ego onụnwa nye gị ka m wee jekwuo ụgwọ ụlọ. Ọ sị ya kedu ego nke ọ kedu ego ọ na-ekwu maka ya. Echekwana ihe egwuregwu o. Nwaanyị a sị na o nwere ego o nyeli ya jidelie gọba agụgọ a na-ekwu ọbawakwa mba a na-ekwu fe anyọba onyinye nyekọtazie nwanne nwoke wee soro wee nyọbakwuo. Echekwana egwuregwu mami ya wee sị ya ife a ga-emie ife a ga-emie nwanne nwoke wee sị ya ife nya ga-emekwu nyanwa ife nya ga-emekwu nyanwa fe anya ọsị onyinyo nọrọ nwanne nwoke wee sị na ya ma ndị n'iwu na ọ ga-enye that money. Ife a ka aka na-ekwuzikwa ahụ mami ya pụọ je kpọọ polisi. Polisi bịa kpụrụ nwanne nwoke. Ka polisi bịara ịkpụrụ nwanne nwoke ha akwadosigo ka ha si akụ ya ihe maka na mami ya gwara ya ha kụọ ya akụ na ọ chọrọ igbu ya. Afọ ịghọtago so ka the guy sizi n'ime ụlọ pụta wee tụrụ ụkwụ wee pụta ndị polisi wee sị ka ezi wee jụbịa sị ya kedu onye bụ nwaanyị o wee sị ya nọọ mami ya ha sị ya ma ọ dịkwa shọ si wee sị ya ke ka mama gị ga-esi wee sị anyị ka ọ ga-akụ akụ na ya fụ na okwu ụdị ihe dị otu a. So because of the condition ha fụrụ ya na ya ha kpụzara ya gabazia station. Egwelu na station wee na-ekpe o. So na ya nwa mara ife meno n'oke apụtazịrị jee na nke enyi nwoke bụ Obivu wee jụba sị kedu nwanne nwoke na ya bịara efe ya. Nwa enyi nwoke wee kọbazali ya na mami ya jikwe ndị eke wee kpụrụ nwanne nwoke ya wee tibe mkpu wee gbalọ